Asịsị ala enyi m nwoke ekodogo m n'onu. Ofu nwa agbọghọbịa sị m na ya nwere enyi nwoke yọtago ya na ya na-abụọ na-akwụ ya na this guy kwugide this guy promise say na ọ ga-anụ ya fa na-abụọ na-akwụ na o nwee one shop fa na-eje na ebe afọ ka fa na-anọ welu have good time. Anọgidezikwa this guy happy achụlụ nwaanyị ọzọ jewelu. Emesịkwa anya ejebe na shop afọ ya lụọ ya nọlụ ya na-egbu emeli. Nwoke afọ nwe shop afọ wee bido maka na single guy ka ọ bụ wee gwabi ya okwu from igwe okwu ya na ya na-abụọ bido kwụba. Mana this guy na-eme ihe event planner ịmagolo ụmụ ihe a mana aka esisi bie ike. From there sị anyị achọta ọlụ ka o nwee ebe ya ga na-edobe ịmagolo na ọ bụrụ na ya achọta ọlụ na ọ ga-aka mmadụ na ịnọ na-akwụghalị o wee nyere ya aka ya achọta ọlụ ebe a na-aha ya akwa na-elekwa akwa ya na-alụ ọlụ a na-akwụ ụgwọ ya do happy fa na-abụ na-akwụ dịga emesịa si na ya ga-anụ ya ịghọta kịta na ọ bụrụ na ya kwadocha onwe ya ọfụma na ya ga-anụ ya ya hapụ dị ọda guy na nsogbu adọrọ si ihe dụbakwali ya na mma until one day na o nwere onye wenyitele isi a na-anụ afọ ya chọrọ ime wedding ewee kpọọ this guy the guy wee sị ya na ya chọrọ ka o soli eje bịa negheli anya na ya ga-agba mbọ ka ama ma ya ga-anata ha invitation card because na onye nyere invitation ada abịa ya wee si oke o wee jee wee natakwa ha invitation card n'afa nyanwa olu that day due to na the guy aka esisi bie ike and ọ dị dress ọfụma and ya na-alụ n'ebe a na-ele akwa na-aha ya akwa ya wee wele ego wee ha ya tali ezigbo akwa dị mma ọ ga-eyi that day ya wekwela ego ha atakwa akwa dị mma ịgbago packaging fana abụ package very well wee jebe that occasion luonu mana ịma na enyi nwoke dị busy duto na ọnyanwa bụ onye na-aplan ihe niile na-eme eweje wee nye oche n'ebe ndị ji ego nọsi ya wee nọ n'ebe afọ one guy n'ebe afọ wee feel like anya this guy wee bịakwutie wee jụbịa ihe a na-alụ na sọsọ eziokwu dị n'ihe agwala ya bụ gịnị ebe afọ ya na-alụ ọlụ a na-aha ya akwa na-elekwa akwa sọsọ ya bụ eziokwu ihe ndị ọzọ niile ọ jụrụ ya etu ka asị wee wele asị wee saba this guy isi na ya sị ya na ya be graduate na ya na-eme masters ya asị asị na ya sị ya na ndị befe nwere ego asị asị na ya sị ya ịmagolo wee wele asị wee pakeji sie life ya osi etu okwolo this guy wee tie wee welu kaadị ya wee nye si ya biko ọ bụrụ na ọ nalụ onye akpọ ya na fon mana duto na o nwere ihe a na-eche mgbe a na-asị asị niile maka na ya ji asị wee saa this guy isi sasị anya isi okopụ ndị ya agbagolu dị ama mkpe ya na fon maka enyi nwoke ọkwa ịghọtago welu dat kaadị dọka tụfuo bife enyi nwoke emefe ya nọzalụ wonde ebe a na-alụ ọlụ this guy chọrọ ya bịa maka ọsọsọ ebe afọ ya na-alụ ọlụ duto na ọgbanyite bụ eziokwu dị n'ihe niile ya gwara ya akwa ifugo ndị na ya gwara ya na ya sokwu wee nwere ebe afọ ịghọta na ya nọ combine ka fa na-eme fancha niile bụkwa asị asị Chineke this guy wee chọrọ ya bịa ya wee fịa wee kụja ka ekwe n'ihe a ga-eme ya wee jekwuru ya fana abanye ji nwa akpụrị akpụpụta na the shop fana wee bido wee kaliba ya wee kaligide this guy ebidokwa grow wee interest ebịa nọ ka a na-ekwu na-alọv ya mụ ka a na-ekwu na-alọv ya mụ ka a na-ekwu the guy si na ya ga-anụ ya dokpaba ka life ha si ya adọ ya nwa ya ebidokwa follow for this guy ike wee kwụ n'ọtọ wee gwa ya na ya mụrụ ife a ga-eme na the other guy na sisi ya nwetara ọlụ na-eziokwu na o nyere ya kama na ya da afụtazi ya standard ya mana ya gwabeghị ya akwa ifugo mana ka this guy bịazi kịta ka a na-ejezi okeshọn ma solie na-ejegesi ụmụ ihe dị iche iche ka a nọ wee fụtaba ụdị mmanya mara ka a nọ wee fụtaba ụdị ụmụ nwoke ndị na-achị ya ka a nọ wee gbalụ na klaasị ya na-edobe onwe ya bụrụ ebe ya nọ na ịhapụ the guy nke nyeli aka bụrụ ya bụ nsogbu mana this guy na onyafolugo in love with kedu ihe a ga-eme na ya na-elisi ego ụgwọ ọnwa ya before akwụ ụgwọ ọnwa ọzọ ụmụ nwaanyị na-asị ụmụ nwaanyị ọ sị m na kịta na ife ebe this guy na-eneje anya ụdị mmadụ ya bụ na-asị kedu mgbe ya ga-afụ famili na-asị kedu mgbe ya ga-eme ihe ọsị bụ nne na-asị ajọkakwanụ
na ha si ajọka na kịta ka a na regret ihe a ji wee sị alụ this guy asị maka na this guy love gị eje n'ụlọ and na the guy na-eme ọfụma kama na ọfụgokwa anọda nwaanyị na-agba mbọ ga-join ya wee gbaba mbọ ya nụzi anya ka ihe gabala ha agaba mana ọ mara na ihe a niile ya kọlụ bụ asị asị bụ na isi asị ajọka na isi asị ajọka na o so n'ihe a ji akọlụ m ihe anya na-akọlụ m ụmụ nwaanyị ndị na-asị asị mgbe ụfọdụ iwere asị sifuo di gị ọ sị m nkịta na atọrọ atọ na amara ife a ga-eme maka na ife ebe dis guy na-enejeli ya anya nọ ka fame nke a na-ekwu maka investment na-ekwu fanụsia di na nwunye ka fame nke a ka fame nke a na ihe a niile wukwa packaging na ya mara na this guy ga-fall in love with her na ya mara na this guy ga-emesi edoba interested na ya just ịmagonu no one day thing ebe enyi nwoke dị busy ka ya just kụchalụ ịmagonu n'ọkwa ya this guy were very interested like sebụna ya si na poor family o mana kịta ebe ya na-afụtazi onwe edu n'elu na ọ bụrụ na ya gbakwala gwa this guy eziokwu kịta na ya mara ife a ga-eme and na ya chọrọ iluzu this guy ya wesị ka amalife ndị mmadụ lo nwanne m unu ewekwa n'iwu kedu ife ilo kedu ihe ọ dịghị ka ọ dọziga omee na onye gwa this guy eziokwu ọ bụ na ọ fụrụ ya n'anya ọ nụbịa ọ bụkwa na ọ fụrụ ya n'anya ọ hapụ ajabela onwe mana ọ sị m na ọ bụ na agwụ ya eziokwu ọ hapụ ajawelu in fact na the thing ga-ewute too much na ya chọrọ iluzu this guy akwa ifugo ka onye agwa n'eziokwu wichi ihe ọ na-eche ọ bụ na ọ nụsizi anya ya wee ji nwayọọ wee gwazi anyị eziokwu mgbe afọ dị enwetaghị ihe a chọrọ andị na ọ ga-agbaghara ya fanabụ ejizielụ nwayọọ mebezie ihe dị ha mma ebe ọ bụ na ọ lọvụrụ ya too much chai ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere nwaanyị aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ bụ aka tụso ozi a ka olu ndị ọzọ dị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ